Ndewono. Ndewonu ndị Igbo nke m. Ndewonu ndị Igbo nke m. Ndewonu n'ụbọchị tata. Ngozi Chukwuka na-ekenekwu unu. With my afro. Ngozi Chukwuka, I'm rocking my afro. Ka a na-echenji, ka a na-agbanwe. Ke ndị anya fa na-adịsị etu a. Onwe ndị na-etinye enyinyo anya fara adịsị etu a. ebe m bụkwa afro nke m n'isi m n'onu m afro nke nkwa ahụ. ụfọdụ ndị isi enyinyo dịsi etu gịnị ọkwa isi m. Ọkwa isi nke m, ọkwa isi m, ọkwa ntutu m. Maka ndị amfụ tisila anya na ahụghalị asị ọkwọ ngị mee o. Asị ọkwọ ngị mee o. Ngozi Chukwuka mekwa ka o si sịa ka o sikwa masị m. O wee ụdị ruo ụmụnne m ekene ọmanụ. Ngozi Chukwuka bụkwa ntutu o. Si ka nne enwekwa aṅụle maka na unu amarọ ife na-eme. Ụmụ Igbo akọọla unu ife na-eme, unu ahịa ekwetarọ. Ya bụ na kịta tata ndụ dị. Tata ntutu dị m n'isi. Bikonu solunu m na-aṅụle. Solunu m a na-eme agwụ na-eme ntutu m. Ka a na-eme agwụ ka a na-eme ntutu isi m. Unu amarọ. Ka a na-eme agwụ ka a na-eme ntutu isi ma ntutu isi m ahụnụfu bụ ofu arọ ka ọ dị kịta, ofu arọ. Maka na arọ gara aga ntutu isi m dapụsịla adapụ. Ntutu isi m niile dapụla adapụ, fa niile. Ife ahụnụfu bụ ofu arọ ka ọ dị. Ntutu isi m niile dapụlụ na Ọgọst arọ gara aga ka ntutu isi m dapụsị. Ọnwa ọgwụ m na-aṅụ o wee jide ntutu isi m niile, fa niile kpam wee wepụa. Ụfọdụ n'ime unu fụkwa m mgbe nya bụ isi na-adịrọ kama na ya chọrọ ife ụwa dị ọzọ amapụ anyị obi. Etu chi esi na-afụ anyị esi etu a welie. O wee bụrụ ya bụ na nke a bụ ntutu isi ofu arọ, wee na-sị ka m wekwali ya wee kedekwa agwụ. Ka a na-eme agwụ na-eme ntutu isi m. Maka na ofu ụbọchị mmadụ pụta ọ nezie onwe ya anya ọfụ na ntutu isi enyi na-adapụsigo. O wele okpolokpo na-aga. Ya bụ ụmụnne m, ịmakwala ife inwe na ndụ kịta, ịmalụkwa ife inwe na ndụ welụkwa nwayọọ wee dịkwọshọ
welie na-eme ngala o wekwolie ya na-eme ngala o maka na ịmara echi iwekwa ike ịpụta echi ị na-asịzi ndị mmadụ mgbe a ntutu jụụ m isi ilotazikwa mgbe a lotazikwa mgbe a ntutu jụụ m isi lotazikwa mgbe a isi m na-eji oji nwebekwa aṅụli o inwekwa ntutu nwebekwa aṅụli maka na ofu mgbọsị pụta ọbụna ọ dapụsigo ọ bụ na ọ dapụrụ adapụ ọcha awụ awụ which of course na ife niile adịkwa mma maka na ozikokwa nọ ndụ ebili ebi mana ife m na-ekwu bụ echekwa n'ụwa eche nwebekwa aṅụli nke taa ahụ maka na adịkwa ama ekene ọma na ụmụnne m ekene ọma nọ daalụnụ ana m afụsi unu niile ebe unu anọ na unu mana unu dị ka aja dị naanị na m sị ka m tubu na afa tata ọbụla ya bụ na ya ama mbi n'ije nke anyị bini ya bụ ekene ọma na ụmụ Igbo nke m ndị mfụ n'anya ife dị egwu sọsọ ebele na-emelụ m mmadụ n'ụwa bụ na Chukwu kesi mmadụ o kere onye Igbo sọsọ onye akebele ya na-emelụ nya chukwupụta nnọọ si ka efe mmemme taa ka nke mmadụ wee kebe mmadụ kechachachachasị anya o kere onye Igbo hai ebele onye a na-eme m maka amarọ m ka o ya esi dị ma ọ bụ na m abụrụ onye Igbo amarọ m ka o ya esi achọkwodu m ichi eche chali ọbịa bụla ụmụ ya ka a gabanụ n'ife anyị bịalụ ka anyị kọọ n'ugbo onye anyị bịalụ nekwana ya n'ọkwụ ọ bụrụ ọkwụ uwe ọcha ndị durimifasolatido ọ bụrụ ọkwụ ya ka iyi nke bụ nke pasi nọ cold shoulder na amazim ife ndị Igbo na-akpọ shoulder lotalụ bụ ife ndị Igbo na-akpọ shoulder ọ sị ka nke a jụbụ oyi oku ubu jụbụ oyi ọ staịlụ nke ọ ife a na-akpụ ya ekene ọma na ụmụnne m ka anyị gaa n'ubi onye anyị bịa ka anyị kọọ onye ozugbo tata bụ ụbọchị nkwọ aṅụle ụbọchị nkwọ tata bụ ụbọchị nkwọ bụrụkwa n'abalị 17 n'ime ọnwa agwụ nke ndị Igbo nwa bekee sikwanụ maka na ndị Igbo achaka fasi ọdịbendị dịlụfa ọdịbe anyị dịla anyị nwa bekee sikwanụ na tata bụ ọnwa Junu fa bụlụkwanụ ụbọchị ụka fa bụlụkwanụ abalị nke ili ya bụ nọ abalị nke mgbọsị ụka abalị nke ili n'ọnwa Jun nwa bekee abịakwanụ n'ala Igbo ọ bụlụkwanụ nkwọ abalị nke 17 n'ime ọnwa ahụ asị m ekene ọmanụ ka nkwọkwọtala anyị ife ọma ka nkwọkwọtala anyị ikuku ndụ ka nkwọkwọtala anyị ikuku aṅụle daalụ onye tinye ank ofu ụbọchị mma atọsalụ na ife ank bụ ofu ụbọchị ekene ọmanụ ka anyị na-aganụ ọbịa abụlụ ụmụ ya ka ngụalụ na egwu ahụ bụ egwu a bụkwa egwu mfọ jiri afọ ojo mana ezigbo egwu mana ọmụnwa agbakweli ya mbula agwụ m gaa gbankwe mbula agwụ m gaa gbankwe
ọnya m ọ bụrụ ọnya mbula agwụ m gaa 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 gbaa nkwe mbula agwụ m gaa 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 gbaa nkwe ọnya m amado otu nwa agbọghọ gbaa nkwe nsị agwụ m jidie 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 ọ ife nchọ gbaa nkwe mbula agwụ m gaa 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 gbaa nkwe mbula agwụ m gaa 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 gbaa nkwe ọnya m amado otu nwa ikoolu gbaa nkwe nsị agwụ m jidie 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 ọ ife anyị chọọ gbaa nkwe mbula agwụ m gaa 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 gbaa nkwe mbula agwụ m gaa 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 gbaa nkwe ọnya m agbado ndị Igbo gbaa nkwe nsị agwụ m jidefa ha jidefa jidefa ha jidefa gbaa nkwe ọ ife anyị chọọ agwụ m na-aga tata ka anyị ga-ekwu maka ịlụ agwụ anyị akọwasịrị ife agwụ bụ anyị kwusio na tupu mmadụ apụta mmadụ tupu onye ọbụla bụ mmadụ apụta mmadụ na agwụ ga-amalili ya tupu onye ọbụla bụ mmadụ apụta mmadụ agwụ ga-amalili ya ọ bụrụ na amụpụta nwa ọfụ tata ọnyanwa ga-agwa ya na agụụ na-agụ ọ nwa afọ ga-agwa ya na agụụ na-agụ kedu ka o si malụ maka na mgbe ọ nọ n'ime afọ mgbe ya bụ nwa ọfụ nọ n'ime afọ inunuro ka ọ na-ebe akwa si na agụụ na-agụ ọ bụrụgodukwo na nne eliro nni inunuro ka ọ nọ n'ime afọ na-ebe akwa na agụụ na-agụ m mana mụpụta ya amụpụta ka ịfụ obele oge ọgwaghị mgbe agụụ ji agụ obele oge ọgwaghị mgbe ọ chọrọ ka iyipụ ife iyi nye anyị nye ife ọzọ tupu mmadụ apụta mmadụ iwulile bụ na agwụ ga-amụ ya tata ozi anyị ji bịa bụ kpakpando agwụ maka na mgbe gara aga oge m na-akọwa agwụ asị m na etu esi nwee kpakpando anyị na-afụ n'elu igwe Igbo na-akọwa sị na kpakpando anyị na-afụ n'elu igwe bụ ebe chi okike na-eje akpata ndụ ebe anyị si pụta mụ na gị tupu anyị apụta na mmadụ tupu anyị apụta n'ụwa anyị bụ kpakpando bekee akụziri ọlịa ndị Igbo mana kịta sayensị bekee prove gị right ọnya kpata na ọnwa ife ọbụla ị na-eme eji malụ ya amalụ akpọọ gị star anyị ncha niile bụ kpakpando ka anyị si pụta ya bụ na etu kpakpando si dị n'elu tupu anyị nwa ewee sizi ebe a pụta na mmadụ etu a ka agwụ si dị maka gịnị na agwụ bụ echiche Chukwu agwụ bụ uche Chukwu agwụ bụ ife niile dị n'ụwa netwọk anyị adịrọ mma gịnị na-eme netwọk anyị ka ife na-eme netwọk anyị ọ dịrọ mma ebe unu anọ netwọk anyị ọ dịrọ mma netwọk dị mma maka na mfụ ndị na-ede na ọ dịrọ mma ka anyị na-agakwa n'iru ọ bụrụ na ọ dị mma daalụnụ ike na-ebe ndị a nọ ka ike na-ebe fanụ bụ ebe ọ dị njọ ụmụnne m kedu ife anyị mekwanụ emesizi unu enene nke rekọd o
unu ewe n'iwe ka anyị na-aga maka oge maka ndị mmadụ ya download kwa ya. So na ife anyị na-ekwu n'oge gara aga anyị na-akọwa agwụ, anyị kọwala agwụ rinne. Ọsọọra bụ Uchechukwu. Ọsọọra bụ Uchechukwu. Ose ọbala bụ amamife Chukwu. Ọsọọra bụ Uchechukwu. Ose ọbala bụ amamife Chukwu. Ya bụ na asị na agwụ na agwụ malụ mmadụ, agwụ mmanyị tata, ife ọ na-achị kọwala bụ na Chukwu zitelu gị amamife. Chukwu zitelu gị amamife. Mana amamife Chukwu na-enye bụ amamife pụrụ iche, onyinye amala Chukwu. Ya ka o ji wee sị na ewezuga agwụ mmadụ amandị. Ewezuga agwụ mmadụ amandị, ọnya bụ ọsọ olulu na-ewezuga agwụ na mmadụ amandị, maka na agwụ na-ewepụta ife ọbụla ga-edebe ndụ, ife ọbụla ga-edebe ndụ. Nri anyị na-eli ọ na-echiche mmadụ ka o si pụta. Akwa anyị na-eyi ọ na-echiche mmadụ ka o si pụta. Na-eji ọkụ esi nri ọ na-echiche mmadụ ka o si pụta. Mụ na gị tata enwere ike ịtụje aka nwoke mbụ ma nwaanyị mbụ si n'ọkwọ nne m ochie nke dị etu anụ ọnyanwa wepụtalụ ka anyị na-eli ụra, maọbụ ka anyị na-eli ji, ma ka anyị na-eli ede. Ife ndị a niile bụ n'echiche ndị mbụ ka o si pụta. Agwụ ji ife niile, ma nni ma ọgwụ ma ndụ ito ogologo ma omenanị ka ife wee na-adị na-aga. Ya bụ na asị na agwụ na-ama mmadụ, ọ ife ndị a niile bụ ife na-emenụ na gịnị? Na uche Chukwu na-ezitelie uche, Chukwu na-ezitelie amamife. Maka na ịnọkọta kịta isi ofu ife agbata anyị n'uche, ife agbata anyị n'uche, ọ bụrụ m onye gị ya, ọ bụrụ gị nyelu ịnwada ebe o si bịa, ịnwada ebe nya bụ echiche si bịa, ọ dapụta ozugbo. Ọnya ka ya eji ma na ọnwa chi na-enye gị amamife, chi na-enye anyị amamife. Maka na amamife dị mkpa ụmụnne m. Onye si na amamife adịrọ mkpa, ya na anya ka ụwa si dị kịta. Anyị bụ mmadụ na-ewepụta nke ya agwụ anyị agwụ, anyị bụ mmadụ na-ewepụta nke ya egbu anyị egbu. Mgbe anyị bidoro ụzọ anyị a na-aga, anụ m akọwa na ụwa ndị Igbo bụ ụwa a na-akpọ uwe izu. Uwe izu bụ ebe ife niile nọ n'udo. Uwe izu ndị Igbo, ife niile dị n'oke na nwunye, ebonibọkwụlụ, onwero ife kwụsịa, enu na anị, ọkụ na mmiri. Oji na ọcha, njọ na mma, ife niile dị ịbụa. Ya bụ ka ọ dị enwe na nke na-emeli ibie. Ya bụ uwe Igbo, uwe izu ndị Igbo, ebe ife nọkọta n'udo, kweta n'udo. Ndị Igbo enwero ife anyị na ife ndị bekee na-akpọ opposing. Enu na anị adịghị oppose, aka na ụkwụ adịghị oppose, anya na imi adịghị oppose. Fana bụ na kọmplimenti onwefa. Ọnya bụ izu. Uwe izu ndị Igbo ebe ị ga-afụ abụ n'ime mkpụrụ ọjị. Ọfa ncha bụ ife anyị ji wee na-aga ọjị, mana mgbe anyị ga-akọ maka nke anyị atụlie anya, ọ bụrụ ya ka anyị nọ ya taa. Ụwa nwa bekee si na ife na-abụ adịrọ n'udo, na fa na oppose, antagonism, na ofu ekwere ekwe, ofu ya aka, ofu ya epekali,
ofu ya adị ọcha, ofu ya adị oji, na nke dị ọcha dị mma, na nke dị ojii dị njọ, na nke dị oyi dị mma, na nke dị ọkụ. Si etu aka ndị Igbo si, ndị nwa bekee si ghọta ya. ụwa fa abụrụ ụwa izu, ụwa fa bụ alienation world, ebe atụsala ife atụsa. Ya bụ na abịa na agwụ ndị Igbo, amamife agwụ na amamife na-esi na agwụ apụta. Etu m si kọ n'izu gara aga, ife niile si na agwụ apụta bụ ife dị mma. Ife niile si na agwụ apụta bụ ife dị mma. Agwụ adịghị eme ife ọjọọ maka na echiche Chukwu. O nwero mgbe ị ga-eji wee gụkọta ntọanị ndị Igbo asị gị Chukwu wee kesịa wee mebie. Chukwu adịghị emebi ife okeleke. Chukwu adịghị emebi ife okeleke n'ala Igbo. Ya bụ na echiche Chukwu, etu ndị Igbo si ghọta ya bụ ezigbo ife. Tupu mmadụ apụta mmadụ, maka na agwụ na-abịa na ama mmadụ ka ọ wee nwee amamife, wee gbuolu onwe ya nwa mkpa, gbuolu obodo ya mkpa, gbuolu ndị bie mkpa, gbuolu ụmụnne ya mkpa, gbuolu ana Igbo mkpa. Onye a bụ ife agwụ bụ. Agwụ na ama mmadụ ka ọ wee nwee nghọta nke mili emi a ga-eji wee gbuo mkpa. Onye a bụ Igbo. Onye a bụ ife ndị gboo Igbo melụ mụ na gị. Igbo mkpa. Agwụ na-enye amamife eji egbo mkpa. Ndị bụ ụzọ bịa, ụmụ atụ, ndị Igbo mbụ na-abụrụ mụ na gị, na-enwere anụ arụfa na-adọ ka mụ na gị, ndị nkọwa na-adị eli nni maka na fe nwere mgbili afọ, ndị bụ ụmụ Chukwu direct. Anyị bụzi ndị sotalụfa, anyị bụ ndị na-esotazifa maka na ụmụ atụ mụtakwa ndị dị iche iche bifo olu anyị nwa bụ ụmụaka. Ndị a niile amamife Chukwu jufa na-arụ. Agwụ fa zuru oke fa wee wepụta ọtụtụ ife dị n'ala Igbo. Tata bụ ọnwa ise. N'ọnwa ise anyị nọ n'ime ise bụ Eke, Oye, Afọ, Nkwọ na gị na mụnwa nọ n'ime. Anyị wee si ise o. Etu anyị si kwu n'ọnwa ịnọ na ịnọ bụ na anyị nọ. Ise bụ na anyị kweta na anyị nọ, maka anyị na-achọ mmadụ nke ite naanị onye Igbo, mmadụ teghete onye Igbo zuru oke. Ya bụ na ise nụwa anyị nọ n'ime bụ ọnwa agwụ, ọnwa amamife. Agwụ ịma mmadụ. Agwụ ịma mmadụ bụ na kpakpando agwụ na-akpị ya. Etu esi nwee imilikiti kpakpando n'elu igwe, etu a ka esi nwee imilikiti amamife. O nwee mgbe ga-abụ nkwukata okwu asị m unu na agwụ ebulugokwa m, maka o nwee ife m chọọ ikwu unu, mana ọtụtụ ife ndị ọzọ na-abịa. Mgbe ụfọdụzi ntinyezi ọnụ na nke bịara abịa, arapụzia m nke nọ na ya, kọrụzia na-aga. Etu a ka ọ dị n'onye nwelu amamife, onye agwụ na-akpa, onye kpakpando agwụ na-akpa. Ọtụtụ onyinye amala na-abịalịa. Ọtụtụ onyinye amala si n'aka Chukwu abịalịa. Ọtụtụ kpọzi anya akala aka. Ọlụa olu ji ọlụkalịsịa, omee welding omekalịsịa, omee electrician, ọbụlụ draiva, ọbụje akwụkwọ, ọtụtụ ife dị iche iche. Onye a bụ kpakpando. Kpakpando a bụ sparks of light, maka na gịnị? Agwụ bụ ife. Onye ka eji si nụ amamife, amalugom ife, ọtụtụ ife. Anyị nwa bụ ndị kịta na-akpọzia ife amamife dị iche iche, akala aka dị iche iche, ọbala ụba. Tupu onye ọbụla apụta mmadụ, agwụ ga-amalili ya.
agwụ ga-amalili ya. Agwụ ga-enye ya ọtụtụ amala, onyinye amala dị iche iche. Etu m si kọwa, uche chukwu bụ ọsọ ọra ga-ezitela onye afọ ọsọ ọbala nke bụ gịnị? amamife ga-enye yanwa ọsọ ụlụlụ bụ amamife a ga-eji wee mee ka ife dịlụ mmadụ mma site na yanwa. Agwụ ịma mmadụ bụ na onye afọ enwetago onyinye isi ọra, maka na mgbe anyị bido na-agwa m unu na agwụ bụ isi ọra ọtụtụ afọ a na-akpọ agwụ. Onyinye isi ọra nke ọ ga-eji wee gboo olu ndị Igbo mkpa dị iche iche, ya bụ nwanne m, agwụ nwa gị agbafuzina, maka na ọ bụrụ ọsọ gị ka ọ ga-adịlụ mma, ọ bụrụ ọsọ m ka ọ ga-adịlụ mma. Ọtụtụ ife ndị a niile m mụtasị m na-akọwa, ọ bụ na m ada akọwa ya maka ọkwa nyanwa bụ agwụ. Ịjụọ ofeke agwa ya na agwụ ji ngo adị ijele, eziokwu unu nụ anọ ọnụ ofeke nya agbapụ n'ụlọ obi. Eziokwu agwụ ji adị ijele, maka na ọ nwere ife kwụsị na m je ilu sut na practice lọmbụ ma ọ na-eme ife ndị ọzọ. Mana ife ndị a niile maka ifi na onwere ọtụtụ onyinye amala dị iche iche, tinyekwalụ ndị a m na-akọwa kịta. Mbịazi akọwaba ndị a, gịnị ka m nrapụzia ndị ọzọ? Maka gịnị? Nke a bụ nke mma ga-abalụ Igbo ulu, ga-egboolu Igbo mkpa, maka na anyị nwere ọtụtụ lọya ga na-egbokwala Igbo mkpa n'ebe ụzọ ọzọ. Mana mụnwa sị na agwụ nke a ka agaba, ya bụ na onye agwụ malụ bụ ife onyinye chukwu ọ ga-eji wee nyelụ ndị ọzọ aka ka chukwu na-enye. Mana onyinye afọ bịa, ọ na-eri nne, ọda abụọ ofu, ọda abụọ ịbụ, ọda abụọ ịtọ, ọda abụọ ịnọ. Onye afọ na-enwe ọtụtụ onyinye dị iche iche. Ọtụtụ onyinye ha bụ kpakpando agwụ. Asị na agwụ amaghị onye afọ, na agwụ amaghị onye afọ enwetago onyinye isi ọra, o nwetago nghọta. A ga-akabazi arụ lụala onye afọ agwụ, onye afọ agwụ ka onyinye niile a wee nwee ike wee kwudo wee baa ụlọ, maka na nghọta dị iche iche. Onye ji ọtụtụ nghọta dị iche iche a ga-akwụzie onye a bụ mgbe mbụ anyị na-akọ, mgbe anyị bidoro okwu a maka ịlụ agwụ. Anyị sị na agwụ bụ ofu akwụ, ya bụ na onyinye niile nụwa bịasịa ofu akwụ. Kedu ife fụ ndị na-asụ bekee still anchor. Ife ịlụ agwụ bụ ịankọ mmadụ, ikwubazia n'ofu ife ka ọ daa gbasazina ka onyinye niile a. Maka na omee nke a na-arụ a, omee nke ọzọ na-arụ ọzọ, omee nke ọzọ na-arụ ọzọ, omee nke ọzọ na-arụ ọzọ, ọ na-aghasasị. Alụalị agwụ achịkọta onyinye ndị a niile, o wee kwudozie n'ofu ife wee gaba. Etu m si kọwaa na mbụ, na mmadụ abụrụ ekelekoko bụ ọfịa. Na iwu lile bụ na gịnị, a na-agba mmadụ agba etu a ga-abụ alụnye omeji naanị. Ọ bụrụ na omeji pụbe, a ga-etinyeli ya alụlụ ewee gbadie. Ọ bụrụ na ị chọọ ka ịkọ ji ka igwute ji, iwu lile bụ na ị ga-etinye ya alụlụ ewee gbado ji wee nwee ike wee kwụlụ. Ọ bụrụ na ya bụ osisi alụlụ omeji dụa, ife a na-akpọ ịdụ, ọ bụrụ na ọ bawaba na-eme ọfụma rue nne,
ya bụ alụlụ ama mbudo nwuzie ijezie chọọlia nnukwute ọtọ si ga-eji gbadie. ọ bụrụ na ịgbadie mgbe ji ya tosielụ ijee n'okpuru eyi enweta nnukwu ji. mana ọ bụrụ na ịgbadoro ji ịgbara ya alụlụ ịgbadoro ji etu a o wee puo ife niile oyi ekwu ije ebe a ema mfu ezigbo ji. ụdị ji dị etu a ka a na-arapụrụ ndị mkpaji. onwe ndị a na-akpọ ndị mkpaji maka na nke a sokwa na omenala Igbo, mana ngaba ebe ọbụla agwụ bụ anyị aga maka na mgbe mpempe na njem mkpaji so ọ bụrụkwa mụ ya ahụ ya bụ na ịlụ agwụ bụ ka emee ka onye afọ onyinye amala niile dị iche iche dị n'aka ka agbakọ onye ọnụ ka o soluzie ofu ebe wee gaba ka ọ wee dụa. maka na mmadụ na-adụ adụ mana ọ bụ na ndị nọ onye a nso ghọta ewee nwee ike wee nyere ya aka wee mee nye o wee dụa wee kwudozie wee gaba. onye a bụ ịlụrụ mmadụ agwụ. onye a bụ na a na-alụrụ mmadụ agwụ. ka anyị lụọ alụ mmadụ agwụ, ka anyị jee ịlụ agwụ. ana m eje ịlụ agwụ m ka m nwee ike wee ghọtazie onye mbụ wee nwee ike wee gabazie. maka na ọtụtụ onyinye amala onye asolu nka maka omee nka obele ọkwụsị, omee nke ọzọ obele ọkwụsị, omee nke ọzọ obele ọkwụsị, omee nke ọzọ obele ọkwụsị. o nwee ike jee Germany n'ọnwa na-abụ daba Holland n'ofu arọ, si Holland gbata jee Italy n'arọ na-abụ, si Italy gbata gbaje Canada, si Canada gbata gbaje UK, si UK ifugi onye a na-agbaghalị. example ka m na-enye. o nwee ike bụrụ mgbaghalị nwee ike bụrụ ọlụ dị iche iche onye ya na-aga. nke ọbụla olukwa o ya eme ya ọfụma, mana o nwere nke ọya anụpado maka na o nwere ọtụtụ onyinye. ọ bụrụ nkwụ ka ọ na-aṅụ ọṅụzie akarịa, ọ bụrụ nwaanyị ka ọ na-achụ ọchụzie akarịa, ọ bụrụ nwoke ka o yi eso osozie karịa. nke ọbụla ọ na-eme ya ọfụma, mana o nwere nke ọ ga-anọpado. a ga-asị ife ndị a niile mgbe tupu nwa bekee abịa tighalia ya anya, ndị Igbo ga-ama na onye dị etu a na-aga alụli ya agwụ, maka na ife ndị a niile bụ onyinye amala. mana na ndụ nke anyị nọzi na kịta, ọtụtụ n'ime anyị ndụ anyị na-ana n'iyi maka na anyị na-akpafu kpalụjee ebe a ghafue 20 years na isi obodo Igbo nke eje nke amụ isi ana Igbo ije isi one part of ana Igbo isi jee dị ọda ana Igbo isi ije ugwu Awụsa, isi eje Lagos, isi anya na-agagharị ndụ anya na-apụ, ndụ anya na-aga maka na anyị na-esozi nke nwa bekee. anya na-aga n'ụlọ ụka, a na-afụ live vision, anya na-etinye ego more and more, ọ na-aga na-adasasị. ịlụ agwụ bụ ịkpakọ ụmụ Igbo ọnụ maka ụmụ Igbo n'eziokwu. ọ bụrụ na ọ nwere ife ọzọ gị bụ ụmụ Igbo mụta n'ọnụ m, biko rapụ m. eji na m ife ọbụla, mana ife ọbụla ị ga-amụta n'ọnụ m bụ ụmụ Igbo. achọ m ka ịghọta na edero ka mmadụ onye ọzọ. Chukwu kele ụwa ka ọ na-anụ n'ụkwụ ịnọ, kee ndị na-akpụ akpụ, kee ndị na-efe efe. ife ọbụla Chukwu kele nwere ebe ọ debele ya. gị bụ nwa Igbo
afa gị bụ Igbo gboo. na mbụ abụrụ mbụ nke in the beginning God created Adam and Eve. No, ọ bụrụ na mbụ nke a ka m na-agwa unu, maka na mada achọrọ m ịbịa na-etinye okwu m na-ekwu n'akwụkwọ ndị a, maka na enwere m ọtụtụ akwụkwọ ndị ụka n'ebe a, right? ọ bụ na nje butelu unu baịbụl na-abụ agbago m ofu ọkwọkwụ ya, mana eji m baịbụl eme research. mbutelu unu baịbụl ndị bụ ndị isi n'ụlọ ụka, ma ndị bishọp ma ndị fada. mbutelu unu baịbụl faji amụ ifefa na-agụ dị na be m kịta, ọ ga-agwa gị sị gị na in the beginning ọ na-ekwu maka ya. In the beginning God created Adam and Eve. na ọ dị okwu ekwu in the beginning of humanity. na ife ọ na-ekwu bụ in the beginning as of mgbe ndị nwa bekee na-ede nkefa. so achọ m ka ịghọta ya. agbụlụ isi na-apụta bụ direct chukwu Chineke, ụmụ atụ Chukwu. ya bụ nke gị bụ nke gị, omenanị gị bụ omenanị gị. anyị nọ kịta n'ọnwa ise ịchọta mmadụ 9 onye Igbo. n'ọnwa ise nke anyị nọ na ya, anyị nọkwa na ntọanị. ife niile m na-akọwala anyị bụ ntọanị. ife a bụ ife ya na anị tọrọ adị ekesa. onwero ife menụ ka ịdọsa nwe ya. nwa Igbo, onwere ife menụ ka ịdọpụta nwa onwe gị. onwero ka ịdọpụta nwa onwe gị n'onye ịbụ n'ife ịbụ. no amount of 7 Hail Marys ga-adọpụta gị n'ife ịbụ na onye ịbụ. nwa Igbo, ịbụ nwa atụ Chukwu. ịbụ nwa atụ Chukwu. amamife Chukwu dị gị na-arụ karịa ka ọ dị onye ọzọ, maka na onwe ife a na-akpọ ọ bụ na nsisi ofe onugbo kịta, ọ bụ na nsisi ofe onugbo oju ite anyị na-elie na-alachi ọ na-atọ echi niile ọgwụba, mana m ada akwado isi ofe echi agbanye nya mmiri. nne m na-akpụ ya ọsị ka eme ofe a baptizim. agbanyekwa nya mmiri, tikwu ya obele na enwe m ike welụkwafu ụmụ obele azụ ululu azụ wee kwu ya n'ime mee ya ọmabuti ọbụla ofe ọfụ. mana ọ dị same ofe, mana ma agba igo nya mmiri awọtago nya. nwa Igbo, onye Igbo dị iche. chi ukwu gị na amamife gị si na nwa abịa. okwu niile m na-ekwu kịta bụ okwu mmụọ, maka na ndị Igbo na-atụ ụjọ. mana igwe ọsị na ya bụ onye ụka na ya na-efe Chukwu, iju anya kedu onye God bụ ọsị na mmụọ. ife m na-ekwu ife a bụ okwu na-adịrọ, ọbụrụ fizikal, ọbụrụ okwu anụ arụ. echiche nwere ebe o si abịa. Igbo gwa gị na-enwere ụtọ amamife. enyela ya mbe dị ọgụ. mbe bụ ya bụ ụkpa amamife. mbe ji ebulie. achọrọ m ịkọ akụkọ iro tata, achọrọ m ịbịa kọọlụ uru akụkọ iro tata. mana mgbe anyị na-agụ ife, anyị kwuru m etu Chukwu si wee kee okpe nọ, debe okpe nọ, si kedu onye ga-aghọ ekwu ife nọ n'ime. onye kwutela ife nọ n'ime okpe a na-abụ bụ gịnị? agwụ ghọọlụ gịnị? oke wee bakwulu eke kpọọ ya ọbakwulu. ekwugo m nke a ka ife niile a mesị mbe ekwetarọ. nke a bụ akụkọ ọzọ. mana ife m na-achọ ịkọwa bụ na anyị bụ Igbo, mana amamife nwere ebe o si abịa.
etu ndị bekee si kpọọ ya universal mind. Universal mind. Echiche Chukwu bụ ndụ ụwa niile. Gị na mụnwa na gị nwa nwere ike ịbanye ya. Ọ bụkwa anụ na ọsọ Chukwu ọkpọ mụ na gị, maka gịnị na anyị bụ ndị si na agbọlịa, ọ na-alụtala anyị faịbụ. Onye aba agwụ, onye aba agwụ, onye aba amamife agwụ agwụ. Onwero ife ga-eme n'ụwa ka agwụ kwụsị. Consciousness, maka na mba na-asụ n'onu n'onu. Consciousness, universal mind. Consciousness is aware of being conscious. Consciousness can never ever cease. Divine intelligence can never ever cease. Ife m ji akọla ife a bụ na last week ka m gwa unu na nwanne anyị nwoke enyekwago anyị another 7 predictions of ife ga-eme n'ụwa between kịta na 2035, right? In the next 13 years. In the next 13 years. Mana anyị nwa bụ ndị Igbo, anyị nọ n'ụzọ. Anyị nọ n'ọnụ ụzọ to come out with great technology. Mana anyị adịghị eme maka gịnị na anyị amarọzi ndị anyị bụ, anyị aghọtara onwe anyị. So na agwụ ebe ife niile na-abịa akọọla unu before nwa bụ ka ndị Igbo mmalụ ebe fa nọ, ka ndị Igbo mmalụ their position, strategically positioned by Chukwu. Ka ndị Igbo mmalụ etu Chukwu si wee kpụfa na ọnọdụ Chukwu debelụfa na ebe fa kwesịrị ịnọ. Maka na anyị ama nọ n'ụgbọ mmiri ncha na-aba anyị n'anya. Anyị ama nọ n'ụgbọ mmiri ncha na-aba anyị n'anya ebe ọ bụ na anyị nwe the same amamife. Maka na amamife unu ka eji eme ife ndị a niile a na-eme. So ọ bụ na onye akụlụ mmiri wee ike ime ifefa na-eme, kedu ife unu nwa ga-emenwu? Mana ọ ịghọtagodo ụwa anyị, ịghọta ndị anyị bụ, ibupụ ịtọpụ onwe anyị n'ebe anyị kechila anyị. Ya bụ na m na-abịa ebe ọ bụrụ na m na-abịa maka na ndị ụka na-ewekarịsị m, ma ọ na ndị hidem na-eweka, ndị a na-eweka ife oji maka na mmanụ ọnyanwa bụ ife na-akwụchi. Ọ dị ka ebe itinyelu mmanya na bọtụl, mana ịmana ikwesịghị ịpịaghie, release that energy, release ike dị ya n'ime ka ọ pụta, mmadụ amachie ya. Ọnya bụ ife m na-abịala ebe a ndị Igbo ibe m. Ya bụ na asị na agwụ malụ mmadụ, na agwụ ịma mmadụ bụ na ọtụtụ onyinye nwala adị a na-arụ. Maka na nwoke mepụtalụ ife mụ na gị ji okwu okwu kịta, Facebook, ife a niile ebe agwụ. Ife a niile ebe agwụ. Ọ bụ na unu bụ ndị ojii ji gwafa mee ife ndị ọcha mere anyị nwa bụ ndị ojii, gwafa na omenala ife adịrọ mma na ụzọ fe adịrọ mma, na ife a ọ na-efe emezina anya bịa mere nke ifu gị na mụ na ya ma nwe Facebook tata. Ifu gị na mụ na ya ma nwe Facebook tata. Onye bụ na onye na-eme ndị ojii, onye na-eme ndị Igbo ka fada abụ na ifefe abụ abụrụ sọsọ ndị Igbo ka ọ na-ata afụ, all the rest of humanity. Maka na ọlụ abịa ịlụlụ ndị ụwa
anyị nwere ike ịlụa maka na ifele ọnwa anyị na-eme anyị enwere ike ịpụta dị proud si na mụ bụkwa onye omenala enwee m agwụ. Kedu ife na-esogbu ị nwere ọya nke a ka ị nwere ọya nke a ka ife nke a na-eme ka ife nke a na-eme, bịa ka m nwee ike nyere ya aka. maka na mgbe m gwa anụ na ntutu m dapụsị na-arụ gara aga, anụ m aṅụ ọgwụ oyibo, ọgwụ a na-akpọ esmia, mee ntutu m niile wee dapụ. mana ka m na-aṅụ ya bụ ọgwụ, aka m na-ejekwa Chinese treatment, acupuncture. kedu nke ndị Afrịka nọ n'ime, kedu nke ndị Igbo nọ n'ime? o nwere onye agwụ nwalụ iwepụta ọgwụ nwere ike inyelụ m aka n'oge a, mana onye agwụ ma ike na ọ nọ n'ụka, maka na agwali a na-aja ife na-eme akala aka onwe iji wee zọọ onye nke ndụ ọgbafue, mana nke onye ọzọ nwee owelie wee na-eme ọfụma. ya bụ na anyị ama mgbapụ ife anyị bụ, anyị agbanarịla ya n'ọsọ. ka anyị kọbakwa n'ịlụ agwụ. mgbe afọ achọpụtara na kpakpando agwụ ji mmadụ na o nwere ọtụtụ onyinye amala, o nwere asị na a ga-alụli ya agwụ. mgbosi a na-alụlụ onye afọ agwụ, maka na agwụ bụ ife mmụọ. ofeke adị ele ife eji alụ agwụ, ofeke adị ele ife eji alụ agwụ. ọnya ka ndị Igbo ji wee kwuo sị na ya ma nrapụ ebe a na-alụ agwụ jebe, na ya ma nrapụ ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agwụ. maka na onye ọbụla jele ebe a na-alụ agwụ bụ sọsọ nkili ka oyi ekili. onwero ife eji lụọ agwụ ofeke ga-eli, maka na ọ bụlụgodu na ofeke zoo ezo wee lie ife eji lụọ agwụ, agwụ niile afọ alụ mgbọsị afọ alụrụgo. onye ọbụla agwụ malụ ife a na-akọwa bụ na dibịa malụ onye ọbụla agwụ malụ ife a na-akọwa bụ na dibịa malụ onyaa. maka na onye agwụ malụ gbapụrụ ọsọ na ya chọrọ ije, na ya chọrọ ịbụ dibịa, mana isiwa anya ọgbaje n'ụlọ ọgwụ si dọkịta ya nene ya arụ ya nye ọgwụ. ọkwa ofu ọgwụ a agwụ mama achọrọ ịlụ ife a na-alụ kịta. agwụ mama achọrọ ịbịa kọwalụ na ife m na-akọwalụ nkịta, mana mma eje n'ụlọ ụka na-asụ in tongues na-akọwalụfa maka ndị ọzọ, gwakwue fali sef. ọ dịzị aka m esofe anazi ebe ụka ndị ọzọ, maka ụfọdụ ndị Igbo nọ na Buddhism, ụfọdụ ndị Igbo nọ na Christianity, ụfọdụ ndị Igbo nọ na Islamism, ụfọdụ ndị Igbo nọ na ụka dị iche iche, religion dị iche iche. ofu ife a ka ọ na-achọkwa. ọ bụ na m rapụ agwụ nke a ji nkịta amalụ m ka m wee bịa na-akọwalụ na ife ndị a, enwere m ike jee bulu Baịbụl na-akọwalụfa maka gịnị Jacob and Isaac and nna anyị na Esther na ndị ọzọ. mana adị m alụ ọlụ na-abalụ ndị nke m, ọlụ m ada abalụ ndị nke m. ya bụ na a sị na agwụ nwa mmadụ, onye a chọrọ ịbụ dibịa, maka na dibịa bụ dọkịta. iji ego anya n'ụlọ akwụkwọ gụsị anya akpọọ ị dọkịta, mana akpọ ọnya n'Igbo ọ dịrọ mma.
mana akpọ ọnya n'oyibo kpọọ ọnya dọkịta ọ dị mma, akpọkwana ya pastọ ọ dịkwanụ mma n'ọkwa ya. akpọ ọnya pastọ makalịsịalị, akpọ ọnya reverend ọ na-atọ, mana akpọ ọnya n'igbo onye ọbụla agbafue, mana ofu mkpa akafa niile ga igbo, ofu mkpa akafa niile ga igbo. ya bụ na mmadụ adịghị agbapụ ife ọ bụ n'ọsọ. ọsọkwa onye anya gbagide jee China, jee India, jee South Africa, ife ọ bụ ga-esi nọla ebe a ọgbasi ọgbana. mana ọ bụrụ na ọ gbanarọ tupu ọgbana osi ebe a isi esi ebe a wee naanị ya, maka niile eje ewele onyinye amala nke onye ọzọ wee na-enyela onwe ya aka. mana nke onyinye amala enye ka i wee nyela onye ọzọ aka ị chọrọ ime ya. bụ na ịlụ agwụ bụ ime ka onyinye amala onye agwụ mara onye abụ ịlụ agwụ ka o wee nwee ike inyelu mmadụ ibi aka. Uchechukwu ose na tata na efe ga-abụ na aga m awake anya gị na ị ga na-afụ na ife na-afụ na nzuzo na efe ị ga na-eme. ọ bụrụ inyeli onwe mana ị chọrọ imie, mana ịchọ ka mmadụ fụlụ ya ọfụ gwanyị nke na-adịrọ mma na ọ na-abịa, mana ị chọrọ imelie onye ọzọ. nya Chukwudị nzuzu, ife onye a na-akọwa bụ na Chukwudị nzuzu, Chukwudị ibelibe. Chukwu ewee nyeli ya aka o wee na-agagharị n'ụwa niile, ọ gagharịsịa ndụ a naanị maka na ọ karọ bịa o merọ na ife Chukwu ji maka ya wee wepụta ya n'ụwa. ya bụ na ịlụ agwụ bụ ịlụ agwụ bụ emime a na-emelụ onye ọtụtụ onyinye amala bịalụ ka ike ajọ ike niile ike ọbụla na-adịrọ mma, ike ọbụla na-adịrọ mma maọbụ mmụọ ọbụla na-adịrọ mma wee dadis na-abịa nso. maka na ọ bụlụgo onye Chukwu rọpụtara arọpụta na o nwere ife ọ ga-alụ. alụ onye afọ agwụ, o nwere ịlụ agwụ bụ ime ife a na-akpọ ọdụghala ikwe ọsụanani. ọdụghala ikwe ọsụanani ọnya so n'ife bụ ọnya bụ ife a na-akọwa n'ịlụrụ mmadụ agwụ, bụ imelie nya bụ emume na ịkwadie na inye ike a na-akpọ ọdụ ghara ikwe ọsụanani. ife ọ na-akọwa bụ na ajọ mmụọ niile, ajọ ike niile, ajọ echiche niile ama mmetụtazi onye a na-arụ. ajọ echiche niile ama mmetụtazi onye a na-arụ. mgbe ọbụla ajọ ike niile a na-abịa ma ajọ echiche niile a na-abịa, kama ọ ga-emetụta onye a ọ na-awụ naanị. maka na onye a bụ onye Chukwu wepụtago oge eji lụọ ọlụ. Chukwu wepụtara ya ga-emesị na oge eji elu ọlụ enye gị enya bụ nchekwaba. o nwero ife ga-eme ka ịbata nwe n'ime onye a wee merụ anya arụ, ọ fịala arụ. o nwero ife ga-eme ka mmadụ dị ndụ bata nwe n'ime onye a ma ọ bụ mmụọ dị ndụ ma nke na-adịrọ ndụ. ajọ echiche, ajọ mmụọ, ajọ ike, ụdị isi ọnyanya bụlụ o nwero ka ọ bata nwe merụ onye arụ, maka na Chukwu nyelie anya bụ ike ewelụala agwụ enye gị ife a na-akpọ ọdụghala ikwe ọsụanani. ya bụ na ike niile a na-abịa ọ na-awụ naanị, ike niile a na-abịa ọ na-awụ naanị. maka gịnị? na Chukwu chọọ ka onye alụọ ife ọ ga-alụ. ọ dị ka ebe mmadụ welugo ube wee tinye n'ụta wee gbapụ ụta afọ etinyelu ụta a na-agbapụ na-aga ebe agbajelie. o nwerozi onye ọzọ ga-akwụsị ya ebe afọ agbajelie ka ọ na-aga, maka na ụta Chukwu gbalụ. onye abịa ịlụrụ mmadụ agwụ,
onye a bụ na-alụ agwụ ka o wee nwee ike wee soo usoro wee lụọ ife a Chukwu nyere ya na ọ ga-alụ. onwero ife ọzọ ga-akwụsị ya, onwere ife ọzọ ga-akwụsị ọntị n'ọlụsi anya bụ ife wee ruo oge o eji wee sobekwa ndị kelee. ịlụ agwụ dị n'ụdị n'ụdị, ịlụ agwụ dị n'ụdị n'ụdị. anyị ama ngaba n'ime maka na ọtụtụ n'ime anyị na-ebe a kịta anyị adịghị eje ịbụ dibịa echi, mana ọ bụrụ na ị na-eje ịbụ dibịa echi, mgbe ị mebeziala ya ife dị n'ime ya. mana ịlụ agwụ dị n'ụdị n'ụdị maka na o sitelu na ụdị agwụmala ọnya, o sitelu na ụdị agwụmala ọnya maka na agwụ dị n'ụdị n'ụdị. enwelu nne agwụ nwee nna agwụ, enwe agwụ mmiri, enwe agwụ nkịta. mana nne agwụ bụ nyanwa bụ ike agwụ niile. onye nne agwụ malụ ife niile gbasara agwụ ezughị ya oke na-arụ dibịa. onwere ife ọma na-agwụ. onye ọbụla agwụ malụ onwere ife onye ama na-agwụ sọsọ na taluchi. onwere ife dibịa ma na-agwụ sọsọ na taluchi. mana nne agwụ bụ nyanwa bụ ọ bụrụ nne agwụ malụ mmadụ ịbụ dibịa nke onye a bụ nketa nke echi. ọ dị ka ebe a na-asị na mmadụ jee yunivasiti nwee first class. onye jee yunivasiti nwee first class ọ dị eme masters wee baa ime doctorate, ọ dị eme masters degree wee banye ime doctorate. onye ọbụla na-amụ akwụkwọ rinne adị aga klaasị ọbụla, onwe mgbe a na-ebufefa tụfefa. etu a ka ọ dị na-agwụ. onye nna agwụ malụ, onye nna agwụ malụ a na-emeli ya a na-alụli agwụ nketa nke echi ka o wee bido ọlụ ozugbo ozugbo. a na-egbulie ife niile nke ka o wee bido ọlụ ozugbo ozugbo. ya bụ na anyị nụ na agwụ ma mmadụ ka anyị ghọta ife ọ bụ. anyị nụ na agwụ ma mmadụ ka anyị ghọta ife ọ bụ. ama m n'ụwa anyị nọ na ya kịta apịtọsigo omenala Igbo. mụnwa na-agwụ na okwu a, mụnwa na-ekwukwu okwu a, ike egwukwu m na ife ndị mmadụ ji omenala Igbo eme. adị m ekwu okwu a maka ife na mụnwa na onwe m na m aghọtara apịtọsigolo omenala Igbo. etu ife m na-ekwu bụ etu o si dị, etu ndị mmadụ sizikwa wee na-agwọta ya na-agwọ ya bụ nke m na-aghọtara. mana etu o si dị bụ agwụ ka m na-akọwa. ife agwụ bụ anụ m akọwa ife a na-enwe ọnịnanya n'ofu ụbọchị unu nwa bụ ụmụnne m maka na anyị bụ ụmụazị, na anyị ga-enwe ike wee dozie omenala anyị ọfụma ka ọ wee dị mma iṅomi, ka ọ wee bụrụ ife mmadụ ga na-eme wite obi aṅụrị si na ife mbụ. ọ ya ka m ji sị ka m rapụgodo akwụkwọ niile agụ n'ụsọ ka m bịa kọba nke a ka m malụ ma mụ na ụmụ Igbo ma owe ka anyị ga-esi wee nwee ike wee dozipụta ya. maka na aka na-emecha ọfịa ọbụla ụlọ. nwanne anyị nwaanyị bụ Ngozi Chimamanda Kwulokwu dị ọdadị ọ sị na ya jele osi na Japan ka ọ gịnị jee na-ejesi n'okwu alụsịfa. ya sị m ọkwa ife a bụ ife dị n'ala Igbo, mana ya ama mmịa n'ala Igbo. anya anyị ji fụọ ọnwa anyị abụrụ anya ọma. ọnya ka m ji na-ewepụta afụrụ m tata maka isi na nke ya dị mma ọ dị mma, isi na nke ya dị njọ ọ dị njọ. enwere m ike ịkwanye Brazilian, enwere m ike mgbe gara aga o nwekwa isi ọzọ mkwakọnyesịrị ya.
mana o nwekwaro n'ife na-ama isikwa na mma adịkwa etu a. O nwere ife nakwa ama isi na mma adịkwa etu a. Maka ndị chee nọọsụ ọsọ ịkwanye Brazilian ịma mma, maọbụ ihe red lipstick ịma mma, maọbụ ije mesịa makeup mee makeover ịma mma. So ife niile aba anya anyị ji fụ onwe anyị. Anyị fụta Igbo n'anya ọma, anyị were anya ọma fụ Igbo, anyị afụ ife dị mma na omenala anyị. Anyị were anya ọma fụ anyị afụ ife dị mma na anyị nwa. Mana ọ bụ na anyị were anya ọma fụ anyị, mgbe ọbụla anyị na-achọ ka anyị dịka anyị dịka nke a dịka nke a. Anyị ga-eji anya ọma fụ onwe anyị, ghọta ife anyị na-eme, ghọta ebe anyị si bịa, ghọta ife asụsụ anyị na-asụ. Maka na ndị na-etere aka kpọbatara n'ụwa zikola anyị na ya onwero nke anyị dị mma. Agwụ bụ ajọ ife, agwụ bụ ife eji akpụ ihe, agwụ bụ ife a na-agbanapụ agbanarị. Mana kaira na-ege okwu a m na-ekwu, anyị niile nwegbadoro agwụ. Mmadụ one kaira na-ege okwu anyị na-ekwu pụtago ogwu onwe ya sị na ama m na nwere agwụ. Ọ bụ na ị nwere agwụ, ị ka anwụgo sins. Maka ike afụgo moto ka ọ na-abịa danye ebe a nwụpịa. Ọ bụ na ị nwere agwụ, ịnọkọta na plenu isi ka ife kenele ka ịma amụ ya efele ka nnụnụ, isi ebe a feta nwụpịa. Agwụ bụ uche Chukwu debelụ mmadụ ndụ. Agwụ adịrọ mmadụ agwụ. O nwere onye na-agwa nwa ma ifepụta n'anwụ, agwụ ka ọ bụ. Na chi efugokwo ka m si na bed pụta, ka m taa atụfie ọrụ, ka m wee dị mma ifu ibe m, ka m wee jee ọlụ jee mee nka wee kwụọ agwụ ụlọ mee nka fancha bụ agwụ. Maka ị na-egbo mkpa. Ya bụ na anyị ga-afụ onwe anyị, ghọta onwe anyị, mara ife anyị bụ. Ọ bụrụ ekwu anya n'asụsụ onye ọzọ, ọ dị anyị ụtọ na ntị. Gịnị bụ agwụ really? If you want to say it in English, universal mind, collective consciousness. Ọ bụrụ mgbe m na-asụ bekee, maka amadị ozi asụ bekee kịta, aga m agwa ya na o nwere ife ị ga-emeta m. Maka gịnị? Na mụ nọ within a collective consciousness. And ife ọbụla ịchọ ime m, na-enwe m defense within that collective consciousness that will dispel you from affecting me. Mana agwụ, ife niile nkwụ bụkwa agwụ. In the real sense of it, n'etu o si dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma, without asị na Holy Ghost fire gbagbuo ya, without asị na ọ ya abụọ. Maka ndị a niile bụ okwu ọjọọ na-eweghachite ya bụ ife ị na-achọrọ ka o mee, ọ na-ewebata ya na ndụ gị. Mgbe mmadụ na ọfụ ibie asị onye ilo, your enemy shall not prosper. Your enemy shall not prosper. Gịnị ka ị na-ekwu? You are not part of that collective consciousness. That within you, for collective consciousness as working against you. Because you're now looking at world from that alienation perspective. From the point of view now, everything in the world is opposing and antagonizing. You don't see unity. If we're on way, bụ part of a former.
ifuru onwe na mụ na gị bụ ofu sọsọ na anụ arụ akpụkpọ akọva mụ na gị dị iche, but within that uche chukwu ofu ife ka mụ na gị bụ. Ọnya ka ndị Igbo ji agwa gị sị na ọfọ ka nsị ọfọ ka nsị. So onye na-agwa gị na mmadụ melie nsị, jụọ anya kedu ife mere ọfịa, gịnị mere ọfịa mmadụ ji mee ya nsị? Maka na ọfọ ka nsị. So na onye abụ onye ụgha, onye abụ onye ụgha, onye abụ onye asị. Ife nyanwa na-akọwale bụ na nyanwa na onwe ya bụ nsị, nyanwa na onwe ya bụ nsị, nyanwa na onwe ya bụ the negative aspect of that collective consciousness. So anyị need ịghọta ife anyị ji bụrụ ndị Igbo na echiche onye Igbo ana ife o ji dị iche. Maka na etu m sikwu mgbe gara aga anyị ebulu anyị gbapụ ọsọ, anyị amarọ na ife anyị na-emeli bụ onwe anyị ka anyị na-egbu egbu. Maka ndị nọ n'ụlọ na-asị Holy Ghost fire, fire them, Holy Ghost fire. Etu a m si alụ aka ịtọ na alụ jelụmnwa ofu na-abịa ebe a, but the other ones are facing me. Maka gịnị? It bounces back. Maka na ọ dị same isi ọra, ofu isi ọra, ofu isi ọra na ofu isi ọra a, ntutu niile adị n'isi a bụ na ofu isi a ka ọ dị. Nke ọbụla si na ya agbapụla agbapụ, ajụ anya kedu ebe ọ nọ, maka ịdị n'isi a na ofu isi a. So etu a ka isi wee bụrụ one strand of each hair n'isi ọra. So kedu ka ntutu nke a sizi wee sị na ntutu nke a na-akpagbue? Kedu ka nke a na-akpagbue? Is it possible? So mgbe nke a nọ na-ewu isi nke a Holy Ghost fire burn it this way, ọkwa onwe ya ka maka na they are still sitting on the same skull, all the same skull. So na onwe ya ka ọ na-enyekwa that same negative energy. So ka anyị na-aghọta ife kpatala ịbụ onye Igbo ji wee ka mma, because site n'ịbụ onye Igbo ịbụ mmadụ nke ka mma, mmadụ gị ka mma, maka ịbụ mmadụ echiche Chukwu. Ịbụ mmadụ sitelu n'echiche Chukwu. Maka na ị nwere ike iche ajọ echiche. Maka gịnị? Na ajọ echiche niile ị na-eche bụkwa gị nwa ka ị na-enye. Ajọ echiche niile ị na-eche bụ gị nwa ka ị na-enye. Ajọ ife niile ị na-eme bụ ị na-echele onye ọzọ, bụ gị nwa ka ị na-echelie. Maka gịnị? Na onye ị na-echele echiche a nwere gịnị? Ọdụghala ikwe ọsụa naanị. Ọdụghala ikwe ọsụa naanị. Ife ọbụla na-abịa to that person, onye awụchago. Onye awụchalugo. Ya bụ ka amali ife anyị bụ asị ndị Igbo. Na-anyị jide mma, jide ife niile. Ife dị si mkpa mgbọsị a na-alụlụ mmadụ agwụ. Mgbọsị a na-alụlụ mmadụ agwụ, iwulile bụ na agwụ ndị ikwu nne ga-abịa ịgbalị aka ebe. Maka na onye a na-alụlụ agwụ bụ na ụmụnne ya ka a na-alụlụ onye agwụ, na ụmụnne onye aka a na-alụlụ onye agwụ. Mana mgbọsị a ndị ikwu nne ga-abịa. Ya bụ na agwụ etu o si dị n'ala Igbo, ife niile n'ala Igbo bụ oke na nwunye.
ife niile n'ala Igbo bụ oke na nwunye. Ma gị nwa na-ege m ntị, ma mụ nwa na-ekwu ekwu, mụ nwa n'ebe a bụ oke na nwunye, gị nwa n'ebe a bụ oke na nwunye, anyị ncha bụ oke na nwunye. Ivunu mmiri nkịtị, mmiri bụ oke na nwunye, imi ịnụwa bụ oke na nwunye. Iwelu imi nke a kulu ume oke, iwelu nke a wee kupụta nke nwunye. Anya abụ oke na nwunye. Ife ị ga-eji malụ bụ inyụba ofu anya gị, ịfụ na anya nke ama mfụsizi ife niile. Maka gịnị? Na ofu imechigo ofu oke na nwunye. Imeghe efa na abụ ifu ụzọ ka nwa, imechi ofu imi gị ifu nọọsụ ose ofu ka ị na-eku, aida na oke ma nwunye gị nwa ga-ama na ọ dị ọzọ balansed. Gịnị ka Igbo ji oke na nwunye akọwa? Udo na efe ịra nra anya. Egbeligbo ọnụ bụ oke na nwunye. Ntị dị bụ oke na nwunye. Imechi ofu ntị, ife ị na-anụ agbajogo, ịrapụ ịnụ ife ọfụma. Etu a ka ọ dị agwụ, etu a ka ọ dị mụ na gị asa onye Igbo. Maka ndị na-aga emefe a na-azọ kedu onye nwe nwa, maka ndị na-asị kedu onye nwa onye Igbo, nọọ nwoke enwe nwa, nọọ nwaanyị nwe nwa. Nwa bụ nwa ikwu nne na ikwu nna. Mụ na gị bụ ikwu nne na ikwu nna. Agwụ mụ na gị bụ ikwu nne na ikwu nna. Ndị Igbo zuru oke wee pụta na chi. Mgbajọ niile anyị gbajọ kịta bụ anyị nwa imechi ntị, rapụ ife anyị bụ na-achọ ife ọzọ. Igbo zuru oke wee pụta na chi. Gịnị ka anyị ji gbachizie nkịtị? Ndị lụrụ alụ bịa nye anyị ndụ lụrụ alụ. Gịnị ka anyị ji gbasizie nkịtị? Ndị lụrụ alụ bịa nye anyị nghọta kụsara akụsa, anyị wee ghasaa tọsa ka akpa. Ebe nke anyị ka mma. Mgbọsị a na-alụ agwụ, onye a na-alụla agwụ, a na-alụli ya agwụ na ụmụnne ya ebe a mụrụ ya. Mana iwu bụ na ama onwero ka alụ agwụ a ma ọ bụ na agwụ ndị ikwu nne ya bịara. ụmụ Igbo biko unu aghasa na m taa. Isi na agwụ me isi na nwanne m, isi na agwụ, isi na ọ bụ ọkwa agwụ Igbo na-eme na agwụ nwa bekee. Ọkwa agwụ nwa bekee melu ndị Igbo onwelu ntị anụla ife, oti anya afọ ụzọ. Agwụ nwa bekee eziokwu. Maka na mmadụ ama nwecha ọkacha mma jee na nke onye ọzọ na-ekpoli aya. Ọbụrụ obele ife ka a na-agakwanụ nwanne m pụlokwu tọrọ m amụ. Mgbọsị a na-alụ agwụ, ndị ọzọ ga-anọkwu ya ga-abụkwa ụmụ agwụ. O nwere ndị bụ ụmụ agwụ. Ụmụ agwụ ga-anị ya ma ndị afọ n'anya o ma ndị a na-afụrụ anya. O nwere ụmụ agwụ afụrụ anya nwee ndị a na-afụrụ anya, fancha niile ga-anị ya. Mgbọsị a na-alụ agwụ, mgbọsị a ka a na-edebela onye a na-alụla agwụ okwu agwụ a. Ọtụtụ n'ime mụ na ụnụ nsogbu anyị na-enwe taa bụ o nwere agwụ alụrụ nne anyị, nwa agwụ alụrụ nna anyị, nwa agwụ alụrụ anyị, mana ọtụtụ n'ime anyị ji egbuchapụcha afa niile. Ọtụtụ n'ime anyị nọ na jelu na be anyị
si na afa abago ụka gbuchapụ agwụ niile a. Ọtụtụ n'ime anyị mere ya. Ọ dị mma dị njọ, ọ ndị melie ma haufa nna haufa nne haufa. Ya bụ na mgbọsị alụlụ mmadụ agwụ, mgbọsị a ka a na-edebeli ya okwu agwụ a. Ndị dibịa bịa ịlụli agwụ na ndị niile nọ lụali agwụ, mgbọsị a ka a na-edebela onye afọ okwu agwụ a. N'ime okwu agwụ a, ụmụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ụmụ inine dị iche iche ka a ga-akụsi ebe a. Mana ife niile abụ inine ọgwụ, ife eji agwọ ya, ife eji eme ka ife dị mma. Den mgbọsị a ga-iwulili ibu na osisi, ofu n'ime osisi na-aba ga-adịlili ya. Osisi ogilisi ma ọ bụ osisi a na-akpọ ogbu anyanwụ. Ogbu anyanwụ a ga-etinye osisi a, ofu n'ime fa ga-adị n'ime okwu agwụ onye a. Agọziela onye a ọfụ, ekwuzie na afịfịa dị iche iche na ililo dị iche iche ka fa bịabazia n'okwu agwụ a. Na from bido mgbọsị afọ alụlụ onye afọ agwụ, na ililo niile, afịfịa niile na ililo niile ga-adị ile n'aka onye afọ. Afịfịa na ililo ga-adị ile n'aka onye a. A na-etinyekwa n'okwu agwụ onye a na-afụkwanụ na ọ na-echi iru n'ọwụwa anyanwụ, maka na agwụ bụ agwụ agwụ, anwụ bụ anwụ anwụ. Amamife, agwụ na-enye amamife. Amamife si n'ife. Onye bụ ife bịa ọkụ, onye ji ọkụ anwụ. Ya bụ na ife niile anyị na-ekwu bụ ịkpọghachi nwa Igbo ebe o si bịa, maka na nwa Igbo bụ nwa anwụ. Nwa Igbo bụ nwa anwụ. Nwa Igbo, biko isiro n'akụkụ ivu wee pụta. Nwa Igbo, biko isiro n'akụkụ Adam wee pụta. Ọ bụrụ ka akpụsizi Adam ewesizie na ngwa wee kpụpụtazie metazie Eve, iwesizie na Eve afta ka Ken jesizie nụọ ndị ọnụ mụta ebe a ka isi pụta. Nwa Igbo esiri ebe a pụta. Agbolo gị dị iche. Nwa Igbo agbolo gị abụrụ Abraham, Isaac and Jacob. Agbolo gị dị iche. Ịbụ nwa ndị gboo. Ịbụ nwa mbụ wepụta ya n'ụwa bụ ụmụ atụ. Isi n'ụmụ atụ pụta. Ndị bekee na-akpọfa ethereal beings, beings of light. They were light beings. They were in the light form. Ọ bụrụ nke a ka ọ ga-ekwe ghọta, ka m tinyekwu ya ebe a ka ndị Igbo wee ghọta. You are being of light. Your first emanation. Your first emanation. Ọdịdị gị nke mbụ. Ọdịdị gị nke mbụ abụrụ mgbe a sịrị let us create man in our own image. Let's make our image. No, you isi na chi. Ọnya ka omenala gị ji dị iche. Ọnya ka iji nwee ntọnanị. Ntọnanị ka anyị nọ n'ime. Mmadụ nke ise. Ntọnanị bụ ife tọnanị. Etu o si tọnanị. Chain. Inseparable. Ịma ndosa nwe. Ebe sọkwa ije. Ọsọkwa bleach sie arụ gị.
ịma ndosa nwe maka na arụ ị na-eblechi bụ arụ mana consciousness is part of that divine consciousness. ọsọkwa ije mba ọzọ nọ 50 years ana naanị Igbo ịma ndosa nwe you are what you are. ị bụrụ ọkala ọkala ịdị lọki nne gị bụrụ Igbo nna gị bụrụ Igbo ọ bụrụ na ọ bụrụ ọkala oyibo ọkala Igbo ya bụ n'izulu oke so nwa Igbo ka anyị ghọta ebe anyị si bịa. ka alụsịala onye Igbo agwụ ozuo oke bụrụ onye ọ bụ. alụsịala onwe Igbo agwụ ozuo oke bụrụ onye ọ bụ. site na mgbọsị a gabazịa ọnụ a ga-abụ ọnụ atụ. ọnụ atụ bụ atụtụa ọbụlụ. mgbe anyị pere mpe unu ga-elota a na-agwa nwa Igbo o nwere okwu ụmụ Igbo na-ekwu ọsị na ọnụ bụ ụzọ elugobe Chukwu. gị na nwata ibe na-egwu egwu o nwee ka a na-aṅụbi iyi o nwee ka ife na-asị asị na ọnụ bụ ụzọ elugobe Chukwu. anyị bụ ụmụ Igbo adịghị ekwe ka anyị kpọọ iyi, adịghị ekwe ka nwa Igbo kpọọ iyi. hayes nwa Igbo asịkwa waka anọ ife amụtala amụta. sọọsọ ife nwa Igbo ga-asị gị bụ ịfụrọ ka ịdị n'enu ka ịdị onye ala ịfụrọ ka ịdị. anyị ada akpụ iyi maka na anyị emelụ ka anyị ghọta na ọnụ anyị bụ ọnụ atụ maka na fa bụ ụmụ atụ Chukwu ji ọnụ eke. mgbe alụsịalụ mmadụ agwụ ọbụlụ dibịa ọnụ a abụlụgo ọnụ atụ. ya bụ ijena na nke dibịa na-akpịa maka ịchọ ka ọ gwa ya okwu maka ọ ya agwarọ gị maka na ọtụtụ ife o si n'ọnụ akwụ ga-ele ife okwu n'ọnụ a ga-eme. ọnya kpatara na ilota ndị okenye mgbe anyị pelu mpe ilota ndị okenye fụ na fadị ekwu pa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 . ọ bụ na ilota ndị okenye efu na fadị ekwu papa etu a kama ọ na-asụ ude kama ọ na-ata ikikeleze maka na fa chọrọ ikwunu maka ifi ọnụ atụ. ọ bụlụgodo na ịbụrụ dibịa ọ bụlụgodo na ma abụrụ dibịa maka na anyị bụ ụmụaka si na ndị atụbịa onye ka eji mee na nwa Igbo na ịma mkpu iyi. mana kịta anyị nọzi na ndụ nwa bekee anyị na-afịalapụzi etu o si na wee sọ iwewe na-ara anyị. onye kpatara na omenala Igbo ọbụla bụ ka adịshọ na-akwaziri mmadụ ka o wee nwee ike ịkọntrolu echiche mkpụrụ obi na okwu na-ekwupụta n'ọnụ. dibịa ọbụla alụsị alụ mmadụ agwụ ọbụlụ dibịa onwego ọnụ atụ onwego aka ile onye abụọ fagolia n'iruo na n'okwu agwụ na ililo na mkpọrọgwụ ga-adị ile n'aka ya. onwego aka ile then onwegokwanụ anya ịfụ ụzọ anya ya awakego ọ bụ ọzi anya amụ na iji afụ oti anya afụ ụzọ ka o ji afụ ma o mechie emechi ma ọ ghọọ oghe ọ na-afụ. maka gịnị na ọ dabago n'echiche Chukwu ebe anyị niile bụ ofu ebe anyị niile bụ ofu. mgbe ụfọdụ ọ dị m ka onye bụ n'onwe ka m na-esi wee tụọ kịta ka ndị ọzọ ghọta ife m na-akọ
mana ọ bụla ebe ị kwesịrị ilu ị ga-elu ị ga-ejikwa n'aka ghọta ife m na-ekwu mgbe oge ya elu. nke ọzọ bụ ntị oghe. ọnya ka ndị Igbo ji gwa gị si gị malụkwa ife ị na-ekwu n'ililo nọ n'ọfịa nwere ntị, maka na iche na mmadụ anụrụ na onye ọzọ ada anụ. onye nwe ntị oghe na-anụ ma ọ na ebe ịnọkwu ma ọ nọrọ ebe ịnọkwu. so ife ndị a niile m kọwa bụ ife bụ onyinye onye bụ dibịa nwere mgbe alụsịala ya agwụ o wee nwee ike ịlụ ọrụ. ọ maka ife ndị a niile ka ị ga-eji wee jekwuru dibịa o wee nwee ike wee gbaala ya afa wee sị gị nee nka mee nka na eke a esi mie na ife na-eme na eke esi mee nka na eke esi mee nka. so na onye a bụ ife a na-akọwa. ife anyị ji na-akọwa ya bụ at least ka nwa Igbo mmalụkwanụ nke na ọ bụrụ mgbe ọbụla ọmalụsọ nke onye ọzọ ọma nke onye ọzọ ma ọ marọ nke ọma nke onye ọzọ ma ọ marọ nke onye ọzọ afọ ọ na-ama nke ewelie tinye isi naanị zodie okwu n'isi kpụrụ aja na-ewe nwa Igbo n'ọnụ maka na ọ marọ nke. onwere onye na-asọpụrụ onye na-amarọ nke n'ụwa. onwere onye na-asọpụrụ onye na-ada aza afọ ya. ọnwa onye ịbụ ọ maka afọ anyị si kwesị ịdịnụ, mana ọ jụọ agha afọ anyị egwu ya afọ onye ọzọ. ada na ọ bụ Prince Emeka maọbụ na ọ bụ Prince Anthony Nwafọ maọbụ whatever. ọ bụrụ ife fachọ ịmanụ fachọ kedu onye ịbụ. maka Harry bụ Harry ọ pụtanụrụ wande bụlụ Okeke Nwokafọ. o nwere onye na-enye onye ọzọ nsọpụrụ onye na-abụrụ ife ọ bụ, maka na fama na ndị be anyị na-aza afa na-abụrụ afa anyị bụ ndị ebulu na slaves. ndị ebulu na slaves ka na-aza their slave master's name. ndị ebulu na slave ndị abịa aba anyị kpọlụ na slave ka na-aza their slave master's name. mgbe ebulu fa na slave ụfọdụ n'imefe etu a ndị Hausa si abrand efi arụcha igwe n'ọkụ ama anya na-arụ ọnya stamp a na-amafe afọ onye golu fa na slave na-arụ. so ọ bụrụ na nsị gị na afa mbụ Victoria Ashwood ife na-akọwala bụ na ife a bụ famili bịa gbalụ ndị a na slave fa wee ka na-aza Ashwood. famili bịa golu fa na slave bụ Ashwood fa wee ka na-aza Ashwood. Burrell, Elaine Burrell, Farrell Burrell bụ famili golu ndị a na slave bụ Burrell fa ka na-aza Burrell. Dushen, Matthias Dushen bụ famili golu ndị a na slave fa ka na-aza their slave master's name Dushen. etu aka ọ dị Johnson, etu aka ọ dị Peterson, etu aka ọ dị afa dị iche iche. mana nwa Igbo nke ka nọnụ dị iche bụrụ onye ọ bụ na afịa bụ Ọbịanuju Ekwensi. afịa bụ Ọbịanuju Ekwensi. afịa bụ Ọbịanuju Ekwensi. ọ ka na-ezikọ na ọ ka dị authentic. ma mgbe ọ bụzi alụ Angelina Joseph ọ na-akọzi ife ọzọ. ọ na-akọzi na ya adịrị authentic. ọ na-enye gị her historical journey, her life history. n'onwe mgbe ọ dị disconnected from ebe o si kwesị ịbịanụ. n'onwe mgbe ọ rapụrụ forcefully removed
frame ebe o si bịa ndị bụ slave master wee golie wee nye famili ya afa dị etu a ka ọ dị n'ala Igbo, etu a ka ọ dịlu ndị Igbo. Mana anyị rapụ nke a kwesịghị ịbụnụ iziko na anyị kanọ chọzie ka anyị chuzie nke mekizieli up na anyị bụ ndị agbalụ na slave. anyị arapụ nke a, anyị si move on to another one. Spirituality ife na-agbado mmadụ na mkpọrọgwụgwụ ebe o si bịa. Maka na mkpọrọgwụgwụ ukwu ụkwa bụ mkpọrọgwụgwụ ukwu ụkwa. Ịtụ anị ịgagide n'ime anị ị ga-afụ mkpọrọgwụgwụ ukwu ụkwa, ịfụ na ọ bụ n'ukwu ụkwa ka ọ nọ. Mana ọ bụzie na ịpụtazi afụzia na mkpọrọgwụgwụ ukwu ụkwa dịkwazi n'ukwu kashu. Ifro no anomaly, no odiro right. No odiro right. It's anomaly. Is actually is it not virus? So na ife m ji akọwa abịa na-akọwa ife ndị a niile m na-akọwa bụ ka anyị wee nwee ike wee na-ewepụ that virus dị ya n'ime. Maka anyị nwee virus, we are not functioning right. Anyị adịghịzi eme ife anyị kwesịrị imenụ maka na anyị abụọzi ndị anyị bụ. Maka ife na anyị abụọzi ndị anyị bụ, anyị adịghịzi eme ife anyị kwesịrị imenụ. Anyị wee were anya anyị na-afụ ntị anyị. Ụmụnne m, udo dịkwala unu tata. Ọ gwesịkwanụ ka ọ ra m n'ọnụ. Ya na ife anyị na-akọwa bụ na onye ọbụla agwụ ma anya nwere aṅụrị. Anyị niile nwere agwụ n'ụdị level by level. Maka agwụ bụ echiche Chukwu. Mgbe si nwoke nọkata nnọọ fiile na ihe etolugo ịnụ nwaanyị, mgbe mbụ mmadụ si anya nụọ nwaanyị ọkụja, mgbe ụfọdụ mmadụ si nwaanyị ya nụọ dị ọkụja. Mana onwe mgbosi ọ ya anụkata nnọọ ike na ọ na-esi n'ike na ọ na-azụ n'ike na ọ na-asa arụ ike na ọ nọ na-enene TV ike na ọ na-anya moto piam ọbịa n'obi ozugbo na-achọ ịnụ nwaanyị. Agwụ nke a bụ ife ndị Igbo na-akpụ ya progress, ịga n'iru ka mmadụ dabụ na ngwụlọ, ịga n'iru uto na onye a na-etogo, na onye a na-enweghị amamife, na onye a na-abago ụlọ. Onye aba agwụ, simple as that. Ụmụnne m ekene ọma no. So tata ebu m ụkpa agwụ m wee gaalị jide nwoke jide nwaanyị si anya ji die. So ka ngụkwala unu ya ka anyị wee na jelie nne ha si ndị na-akarola ife jebe n'ọlụ, ndị na-eje ọlụ. Mbula agwụ m gaa gbankwe, mbula agwụ m gaa gbankwe, agwụ m amado otu nwoke Igbo gbankwe, nsị agwụ m jidie ọ ife m chọ gbankwe, mbula agwụ m gaa gbankwe, mbula agwụ m gaa gbankwe, ọnya m amado otu nwaada Igbo gbankwe, nsị agwụ m jidie ọ ife m chọ gbankwe,
mbụlagwụ m gaa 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 gbankwe mbụlagwụ m gaa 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 gbankwe ọnya m amado otu nwanne Igbo gbankwe nsị agwụ m jidie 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 ọ ife nchọ gbankwe mbụlagwụ m gaa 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 gbankwe mbụlagwụ m gaa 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 gbankwe agwụ m amado otu nwoke Igbo gbankwe nsị agwụ m jidie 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 ọ ife nchọ gbankwe ụmụ Igbo daalụ no ka m rapụ unu ka m jee enjoy ya my afro hair ka m jee enjoy ya my afro ekene ọmanụ anyị ga-afụ n'izu na-abịanụ ka anyị kpatọpụ agwụ awazikomife anyị si n'agwụ pụta ya baa n'ifeji ọkụ anyị si n'ọnwa agwụ pụta ya baa n'ọnwa ifeji ọkụ anyị na-aghọta etu ugbo ndị Igbo si aga maka na ugbo ndị Igbo ife niile ife na-eso ibie ife na-eso ibie ife na-eso ibie ọ dịrọ ka nke nwa bekee March na-enwere anything, January na-enwere anything to do with February, February enwere anything to do with March, March enwere anything to do with April, April enwere anything to do with May, May enwere anything to do with June, June enwere anything to do with July. Nke ndị Igbo elili malụ ngwugwu malụ onye kelee ofu elili ka ife nye na-asụ onye abụ ntaanị anyị nọ n'ime ntọanị o nwere ife nya na anị ihe bịa ada agbasi agbasa na Buhari achịtara mma ama nchụpụ agwụ na nwa bekee na-amị mmanụ n'ala Igbo na-agbalịsị Igbo niile ama nchụpụ agwụ maka agwụ bụ uche Chukwu ofu akwụ ekene ọma na ndị nke m kacha ife onu ka ọ dịbakwanụ ka anyị na-aga ka anyị na-achọ ndị Igbo erima nna m erima nne m erima eriri malụ ngwugwu malụ onye kelee elili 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 malụ ngwugwu malụ onye kelee ka ọ dịkwanụ daalụnụ.